ejidegokwanụ ndị ọkpọ ntu na-abụ ebe fa nọ non-completed building wee na-agba egwu ọlakịrịpụtụ nke bụzi na-akọwa na nke nwoke a na-ala ala na ebe a wee na-ebe ka nkakwu apịrị ọnụ ka fa na-ebe fama ọnọdụ ka onwe ndị na-ebe a wee na-aṅụ nna anyị bi n'ime ọfịa wee nụ ka ọ na-afịọ fa wee bịa ebe anụnwa wee jide mmadụ na-aba wee na-asị ompe unu fụrụ ebe a kịta na oyi enyefa 100,000 naira na ọ bụrụ na o wepụtaghị onye bụ ego na fa ya ese ya ife onyonyo ma tinye n'ihu akwụkwọ na ụmụ ya ya afịa na nwunye ya ya afịa na agbata obi ya afịa ka fa maa na ya bụ ompe a bụkwa na ọkpọ ntu wetị ka wetakwere unu ebe a ka ị bịa gbaa tọọchị ka ị marụ na eme onye na oso na ndị echiri ọzọ na vileji ka o so na ndị chiri nze unu marụkwa na ụna ya anapụghị ọzọ echiri ya na nke a bụkwa ompa ndị ọkpọ ntu ọ bụ na ochiri ọzọ unu ama na unu echizikwa ya mpa ndị kwọkịrịkwọla nwaanyị mpa si n'azụ wee na-akpọ ụmụ nwoke ntu onye nke anụnwa a na-akpọ akpọ mgbe fa na-abụ na-asa aka na-atịfafa weta ego na fa na-abụ ji atụkọsi ego ka fa weta fasi na fa ejighị o wee sị ya na fa chọọ ka fa tie mkpu ka ndị mmadụ bịa ebe anụnwa fụkwanụ na fa na-abụ na-agba onwefe egwu ọlakịrịpụtụ na fa si n'azụ wee na-akpọ onwefa ntu nwoke wee na-ayọ si anyị etikwa na mkpunye etisikwa n'ike ndị a na-ajụfa ajụjụ unu fụ ụdị ka nkụrụ fa bụ n'aka fa achọkwa iji wee kuri nwoke anụnwa isi na ọ na-ewepụrụ m ya maka ndị nwe ihu akwụkwọ ka fa ghara iche ntu esekpubere onye ana nọ ndị ntọrị mmadụ jiderefa maọbụ ndị na-etife ife ya ka m ji wee wepụ ebe fa na-egosi fa nkụrụ fa chọrọ iji wee kuri fa na-abịa isi ebe anụnwa fa wee si ompe anụnwa na ya jekwuru nwunye ya onye nke asekpu ana ka fa na-abụja tụalụ mara ka fa ya esi wee weta 100,000 naira wee nyefa nwoke nọrọ ebe a na-ata aka na-aṅụ iyi niile dị n'ụwa na ya ejiri ego na fa biko na fa gbarịa ọ chọkwa ka o sekpurukwu ana fa ti anya esekpu na ana na ya were ego nyefa na ego ka fa chọrọ na o nweghị ife fa ji ayịyọ ya eme nwoke na-ebe na fa gbarịa na onye emezi mbọsị ọzọ fa wee sị ya na nke abụghị na onye emezi mbọsị ọzọ na ọ bụghị tata ka o mebere na fa na-afụ ya oge ọbụla si ọkpọrọ nke nwoke anụnwa bịa ebe anụnwa na-ewe ya amụ n'ike na fa ya akụri ya isi fa wee na-agwa nke nwoke ayikwa n'akwa yelo na ya gwa di ya okwu ka fa ma ka fa na-abụ ya esi wee tụọ ego weta onye nke ayi akwa yelo na-agwa n'ompa ya na ya weta ego ka onye ndị a ompa na-asa aka na ya ejighọkwa na ego na fa biko na fa gbara ya na onye emezi mbọsị ọzọ onye fa na-ayọ si na ya ekwe na-aya nye 100,000 na ya ejekwa kpọọ ndị uwe ojii ka a bịa kpụrụ fa na-abụ na ọ bụrụ na fa achọghị iweta ya bụ 100,000 naira nwoke nọrọ ebe anụnwa na-ebe ọ sị ya na fa ya apịakwafa ezigbote ịtarị ebe anụnwa nwoke na-ayọfa na fa apịana ya ọ wee sị ya na ya kedu ife kpatalụ o ji akpọ ụmụazị wee na-emebisi fa na-akpọfa ntu n'ike na ya kedu ife kpatalụ o ji ala nwoke ibie na ọnọmahụ na ọ bụ agadi nwoke na ọ chọrọ ka ọ kpọrọ ya ofu onye otu fa ọdụkọ ndị agboro dị ife ndị na-abịakwa non-completed building na-aṅụ igbo nwoke sị ya na ya kpọkwana onye nke a nya biko na ya gbagharịa fa wee na-agwa ya na fa ejidebugi ya ugboro na-abụ na nke anụnwa bụ nke ịtọ fa na-ejide ya ọ na-akpọ nke nwoke anụnwa wee bịa ebe a na-ala ya ka ọ nọ ndị ọzọkwa ka ọ na-akpọ wee na-abịa n'ala ama akwụkwọ mana fa na-agwa ya na nke a bụ nke ịtọ fa na-ejide ya ebe anụnwa ọ na-abịa ewenye ụmụ nwoke ibe ya amụ n'ike nwoke nọrọ ebe a na-ata aka na o jighị ego fatịkwa na ọya weta ya na o wetaghị efe were nkụrụ fa ji wee kụwasịcha ya isi ebe anụnwa nwoke wee na-ayọ biko fa wee sị ya na fa ya etebọ ya na fa ya emebọ ya ọ dụka onye akpatazi fa ji wee se ya ife onyonyo anụnwa wee tinye n'ihu akwụkwọ wee na-asị ndị mmadụ na fa gbaa tọọchị ka fa malụ na ọpapa fa ka fa malụ na ọdifa ka fa malụ na onye agbata obi fa ka onye ụmụnna fa na nwoke bụkwa ọkpọ ntu na ojikwa ụmụazị na-akpọlitifa ike na-atụrụfa ụtụ amụ mana nke egwuregwu na godo azụ ọdụ unu ka nwoke anụnwa ọna onweghị nwunye n'ụlọ ka ọdụ unu ka nwoke a ọna onweghị ụmụ ifela na-emekwa nwoke a ofu ozi n'ụlọ oriri na ọṅụṅụ oyi ebufa wee jebe ọ bụ non-completed building ka ọ na-abụ ego ya kwụ n'ụlọ oriri na ọṅụṅụ na-atụ ya egwu ka onye nke obu wee bịa ebe oyi enyezikwa ya ego nke a na-agwa ya weta 100,000 nwoke na-aṅụ iyi na o jiwe na fa meri ebere amazikwa m ifefa na fa jetara na fa agbanyụ foonu werezie nkụrụ wee kụwasịa ya isi ya amazikwa n'ọkwa nke nna otu ka m wetara unu ike egwukworo